ndị be anyị ndị Igbo onye agha na nwanne jisie n'ike ndewo. Nwanne anyị nwoke bụ sinetọ si Ebonyi steeti bụ sinetọ Nwebonyi nwere ihe ọ na-ekwu mbọsị a ngecha ya ọ dị m ka okwu tata dị m ka okwu mana ndị okwu ndị ndọrọndọrọ ọchịchị anyị dị ha akpọ united mana anyị sị ka ewepụta ya kịta maka na sinetọ Nwebonyi na ebe ahụ wee kwuosio na ya na-enweta 30,000 tubers of yam ya na-akọta n'ugbo afọ ọbụla na Jagaba na-eme ne ka rice gbarata kịta anyị nwa mana abịa na Lagos na ihe anyị niile a na-eri bụ foreign rice enweghị ka a na-akọ na Nigeria n'ime ihe niile a na-eri na Lagos nakwa South West. Sinetọ Nwebonyi wee sị anyị na ugbo ya na ọ bụrụ na ị gawa ya na ịma ngachi ya n'abalị 5 ebe ya na-akọ akpụ na-akọ ụmụ ihe ndị ọzọ gasị rice wee dị anyị na orugo mgbe anyị ime anyị na-egosi nwata awọ n'okwu okwute ikpe okwute ị na-arụrụ ya aka na o ruo na mgbe Sinetọ Nwebonyi ga-egosi anyị ọ bụ eziokwu na ejikwa ihe ịkọ ugbo mara ndị Ebonyi ha na-echikwa ike ọrụ mana ọ bụghị onye nke anọ na AC na Abuja ga na-abara akọrọ anyị ihe na ofu bụ na ama m na mechanized farming bụ ihe nidiri ịkọ 30,000 tubers anyị afụgo ndị na-akọta ji ọfụma n'ebe niile anyị fụgo ha mana Sinetọ Nwebonyi osoghị n'ofu n'ime ha maka na ọ bụrụ na ọ na-akọta 30,000 tubers of yam ji ndị ugwu ama njuzi na Abakaliki eke o juru ruo taa. A bushel of rice in Ebonyi State is less than 25,000 naira. But before now, in 2022, show a bushel of rice in Ebonyi State was between 35 to 40,000. Telling you that the incentives being done by the government is giving results. All that is required is for all Nigerians to embrace agriculture. Remember before 1979, when oil was discovered, what was our major stay in the economy? It's not agriculture. Where is our granite pyramid, Shehu? I'm asking you. Is it not? Where is our cocoa pyramid? Who is supposed to make those? The individuals, Nigerians, because of abandoned agriculture. Everybody is looking at white collar job. Everybody is coming to Abuja. Everybody is looking for white collar job. Forgetting that your father's land in the village is a foundation for you to thrive. Shehu, as I'm talking to you, I produce over 30,000 tubers of yam annually. And that gives me close to 100 million. But I'm a senator. As I'm talking to you, Shehu, if you follow me to Ebonyi State, it will take you 5 days to tour my yam farm and my cassava farm. That is the way I'm trained. That is the believer of Ebonyi man. Is it not debilitating and annoying or noisome to some people that we are now blaming them for the failure of the policy of this government? It is not true. Senator, the government have put necessary policies in place, but citizens have refused to embrace it. So Nigerians are to blame. Go to farm and produce what you eat. Engineer making Igbo kwenu kwezono lele n'Ugwumba Ugwuma kaino aweba no dị ha Ọ bụ sọsọ mụ ga-afụ ya maka agbụ otu onye furu na agha eke mgbe isi ka m kpọbata ebetike ndị Igbo onye m Ugwumba no taya dị egwu ọdụga adị Sinetọ Nwebonyi si na rice agbadago na ojugo ebe niile na Jagaba mere ya na agụụ dị n'obodo bụ maka na anyị niile dị umengwụ na ya na-ereta 100 million n'afọ ọbụla na ji ya na-akọ ịgbakọ 100 million ahụ ịbịa kee ya na 30,000 o nwere ike ọ bụrụ na ofu nọ na 3,000 ma 3,000 plus na ụmụ ihe gbagoro n'elu ọ na-ereta ofu ji 100 million ọ bịa dị m ka ụgụ 5 billion ndị Anambra rere mgbe ahụ ikwu gị ndị bara ike na-eme unu ihe mere na m Sinetọ Nwebonyi eziokwu narị ịtọ o nke bụ eziokwu bụ hapụ Ugwumba alaike m ife ihe na-aṅụ na ọ na-enye gị moral kama ihe mere na bụ omechazie eto ọbịa mee gị n'ọnụ na-akọ mbizi nkọgheri ma ọ bụrụ na natural na-aṅụ ya o Ebonyi mmadụ onwere side Ebonyi mmadụ ya agacha 5 days onwere side Ebonyi mmadụ ya agacha 5 days mkwe 5 days ebe a ka ibido godagodi
I wee sị that na ị na-akọta 30,000 Suso maka ji o. Orubekwa rice na akpụ. Ije eme gị na Senate. Ka m gwa unu eziokwu, onye nwere such farm, onye nwere such farm enwere any need for politics because na the thing need attention gị. Reason bụ na ọ bụrụ na ọ nọghị there, asị onye anọghị ya kwefu nwoke nwụọ ife ya nwụọ, ịnọ n'ihu ọrụ eburu egbe gị. Ọ bụrụ na o nwere such a big farm, ụdị ohi anyị na-ezue chere o nwere VSM datara na onwe managers nwee nke ọzọ. Rekese even farm ọ bụ na inweghị ebe na-azụ ọkọ nya ọkwọ nke ya control nwe ya dị under fum ka nna aga ha ọgụ amafu isi ndị buru n'ọgụ. If ya nke dị under one plot ị na-anọkwa nso ka esi ezu ohi ebe ahụ bụ na o nwere ike ehicha akwa ya maka ndị asị bupụ ihe two crates and anyị ebe egafe gate ahụ na onwe ka ọ na akpa ha nwee ike ọ dị na nsị ọkụkọ ebe anya gị dị ya ọkọ gị ebe na ịma ha ọnọdụ ka esi achịkwopio na-eji ele ya bupịa na ndị nwụrụ anwụ karịrị. A ma ekwuo dị arụrụ a na-adị na ndị wayo maka onye ọbụla na-arụ dị bụ potential ekperima. Ọ bụrụzie onye si that nwere farm asị na na-aga 5 hours ọ nọghọ na eje Abuja eme politics. Eziokwu ụdị ohi anyị na-ezu that place o nwere ike at the end of the month o je weta ego nweta na Abuja wee je kwụọ ụgwọ the place. So na ihe mere na asị ya adịra mma n'ọnụ this week ọ chọrọ ịṅụ next time ihe ọ chọrọ ịṅụ maka mana ihe o ji kwubu ihe a because of na Bishop Olaiko ka ọsọ gwara nke bụ eziokwu Onaiko ọ chọrọ ịṅụzi next time onye na-ewetara ya anaghịzi na-emix kolos na ụmụ ihe a wetara ya ṅụ ọdịnarị ịmago ka mmanụ ihe na-egbu ya maka na ihe ọ kọrọ bụ ife akụkọ ụmụazị na-akọ na ọ bịa ṅụọ mmiri Ugwumba enyekwa free mmiri kama kwụọ ụgwọ dispatch ihe a mmiri nsọ deliverance na ịmakwana ihe o jugo ya n'isi jee n'ọnụ. Ọ dị mma. Ofu ihe bụ na anyị na-ama ndị na-aga mba rifo nri. Imirikiti afọ gara aga ọtụtụ afọ gara aga ka anyị zụtara nwanne anyị nwoke Cosmas Maduka. Onwegwu anyị na ya nwere 7 kilomita farm n'anya Amelum. Oru mbọsị anyị gara Anakọ agawa ebe ahụ nrute ebe ahụ fenye drone gagide ọfụzi ebe isi nke akwa sọsọ 7 kilomita ọ bụ ụgwọ ihe a na-aga 5 days o. Asị come back. Asị ya na-achịtawa azụ ka ọ ghara ifu. Drone come back imefuo. Anyị nweghị ike ịgawu na factory mana anyị nwechaziri ya ifu vidio ebe a na-arụ na jụkwa asị na o si ebe a kpọta ndị mbụ na-ama na eje nwe nke ochi na Russia akpọta ndị ọcha a na-ewetara ya special rice dị nke a na nke a na nke a na nke a nke a bụ ihe mere na mgbe a rice bịara nye nsogbu under Buhari rice koscharis mgbe ahụ ndị mmadụ na-akpọ n'ekwentị maka anyị wepụtara ya mana ihe kpanyere anyị bụ na o kwuru si na ya nwere ihe a anyị gawa ruo ebe ahụ fụ ya na ọ bụ nke a na ụmụ ihe a na-eme na-asị ihe gọọmenti majik maka na ọ bụrụ na ị na-anya oke fertilizer ndị gọọmenti na-ebute eji akọ ihe onweghị ndị ọ na-eru aka. In fact nke ndị Enugu steeti kere ndị Enugu steeti bupụtara akpa fertilizer na akpụ na ụmụ ihe na si na a na-eke fam ihe na ọnwa na abụọ gara aga ka ekerie ka a na-emezi harvest ka a na-ekezi ka a na-eke ọ bụ ugwu adị m sure na ọ bụghị okike maka ọ bụrụ na okike ma a na-enwere ndị eji esetụlụ ịgakwuo n'ahịa na ị na-enweta ya. Anyị agago na some farm settlements dị n'Enugu bụ ebe ndị Abakaliki nọ na-akọ ọrụ. Ọ bụrụ na ihe ọ na-ekwu na ndị Abakaliki ama hapụ Abakaliki bịa n'Enugu ọ esighị ugbo Filip ugbo nka ọ ndị Abakaliki juru ebe ahụ na-akọ ihe o ruo fertilizer ama nru ndị ọrụ aka tiri o ruo ihe dịka Julaị ịmanye ha Jenụwarị Febrụwarị na orukwe Julaị ebute ya eme ya ogosi ya na TV ebukpuo ya ga na-erezi ere eri ya n'oke ọnụ o ịmanye ha farm implements ha ga-eji kọọ ihe ka ọ pụta. Then onweghị mechanized farming dị n'ala Igbo anyị na-ama ha maka ya. Exactly. Sinetọ nwa Ebonyi so nwere mofu ya bụ na onye aghọrọ na ibie na ihe abụzi kọmputa age ọ ga-abịa ime asị oke kedu ebe ọ dị
ọ bụrụ na ọ dịghị etu ahụ mgbọsị anyị bịa ịgbakwụnara anyị ma ụgbọala anyị ga-eji aka anyị rute bịa see ya ọ bụrụ na ị na-esonyere Ugwumba ị na-afụ na enweghị mgbe anyị gara sete nwoke na-abụ ọ na-akọta ji ntụfụrụ n'Enugu steeti na mpaghara Nkanu ihu ọkpara ya bụ nwoke ifu ọba jie confirm ọ na-eme na o nwetaghị ihe $1 n'aka gọọmenti mana o rughị echi kịta na gọọmenti apụtasị na maka na a na-eme ya ọkwa ịma mgbe e kwuere okwu efu Igbo enwere ofu wayo ndị Obianọ mere Anambra maka na ọ gara rentịta ehi n'aka kedu nna m ukwu a na-eme ehi n'akwa saịdị Ụmụchu ka onye Ụmụchu agara rentịta ehi n'aka ya were ya pụta si na ehi Anambra cow afọ ha Anambra rice afọ ha Anambra emechakwa ha niile like this otu ito ha na ogu Anambra afọ ogu Anambra ka o mere ihe na akpacha ha niile once ahụ leta 5 billion ogu niile na ihe na akịkatari ha niile so na gọọmenti majik agbanyeghị na ị ga-apụta na TV tụọ asị anyị ekwerighị iyom n'oge ahụ agafego Sinetọ Nwagbọ ọ bụrụ na isi na eziokwu na ịkọrọ ihe na aha ngwa kpọọ anyị n'akara ekwentị ma zie anyị ozi ka anyị bịa kọva ya gosi ndị mmadụ anyị serie anyị aja agha ike o mezie na ndị ọzọ dịka gị ga-ebido tinyewe anya n'ihe gbasara ọrụ ugbo maka na Ebonyi steeti ọ bụrụ na kemgbe eziokwu ọ bụrụ na Ebonyi steeti na ndị a na-akọgodi jigodo ọgụ na-akọ ga-enwe nkwado si n'aka gọọmenti ọma na-abụ ịpụta n'Enugu ifu ahụ eju ebe ahụ ịpụta na-abịa ifu ndị Ebonyi ebe ha na-akọ ihe akpachịgha ụmụ nwoke a na-ebu nnukwu ọgụ na-akọ ihe na ọ bụrụ na ha na-enweta nkwado ha ma na-agara ụda nwoke ma ekụzinara anya achị 30,000 tubers of yam ọ dị ebe n'ofu ọba ji na Ebonyi steeti kedu gosi anyị ebe ọba ji dị contain 30 tubers. Sinetọ Nwaebonyi ihe a bụ ime obi Ugwumba obi eziokwu nye anyị gwa anyị ebe ọ dị anyị abịa die mee ime obi nwee seshọn gosi ndị mmadụ epetike na Ugwumba anọghị na ebe ahụ mee one session ya ka o doo anya life na anyị nọ dị na ọhụ nke ọ gara elu 3 anyị ga-eme nke ji anyị eme nke akpụ mee nke rice period ịtọ ịkwụrụ anyị anyị eji aka anyị were ego anyị buru equipment bịa ma sọ ihe ọ ga-emekwara anyị bụ ịma na ka m rụtakwara ike kwa maha omenala na onye ọbụla ị batara n'ọba ji ga-atinye gị ji iji ana ihe a omenala Igbo ya bụ na ọ bụrụ na anyị gaa n'ọba ji tata ofu bụ na a ga-eshiri anyị ji anyị esuo ya na mmanụ dishọnọ anyị riwe ericha ya ka ọ ghara ịdị ka ndị a niile na-akwado na a na-eme emume iri ji New Yam Festival agagoro ji ndị Hausa olu na-eme New Yam Festival oru mbọchị ahụ a ga-enye anyị ji anyị nọ ebe ahụ rie mbọsị nke rice anyị nọ ebe ahụ rie rice mbọsị nke akpụ anyị efugo akpụ ndị Abakaliki ndị ahụ na-enu ncha na akpụ mbọsị ahụ inucha ya ọ bụrụ na inyunye nshi enwere ike nchi ga-anyụ ọ bụrụ na ịṅụọ mmiri ọfụma nchi ga-anyụ ọ ga-adị ka onye ya kpọrọ ntu n'ike ọ dị mma akechela m nke mepezi ka enwere ike ihe na-ekwu bụ na ọgbakọ n'ụlọ ndị be anyị a sị na onye mba ka a na-amara ọgọdọ mkpụnala ọ bụrụ onye ụnọ maka onye ụnọ ma ebe onye tara gị ị na-ebi na today ịma na a na digital age wee sị that na farm gị na mmadụ anyị gacha 5 days anyị nwa ya aga nye appointment ị na-atụ 30 of anyị ruo anyị bịa na farm gị ọ bụrụ na ị na-akọta 10,000 tubers gị meriri ka anyị fụ ma rice gị yes ma mkpu anyị na-etiri gị mkpuzi Sinetọ Nwaebonyi farms exactly maka anyị fụrụ Cocheris rice mana ọ bụrụ na ọ dịghọ nwanne zipụ ọnụ gị anyị jiri ọnụ pịa ya 6 ọgwa ọnụ ma so long as na mmadụ akụghị m ọkpọrọ ọnụ shọpụ m ka dị abịa eji m eji ọnụ pịa ya 6 so a ma asị ka Chineke mezie okwu na ndị be anyị ịtụrụ anya asị anyị ọkọ maka ịtụ asị ime obi eziokwu enyocha ya alapụta gị ana alapụta gị ebe a ka ọ bụrụ maka imechi n'ọgwụ na tata ka anyị ka eneba anya na ya
were kwurukere wee chọwụrụ na inwedo fan atọl ka mbụbọ ka ị nwere o nwere dị na fọm na mbụbọ so ka anyị mara nke ị na-ekwu asị ya ka a mara ebe benatara ya eziokwu ka ikwuru ihe dị n'ime ya bụ anyị ga-aga mgbe na-adịghị anya kịta egwu ju anaghị akwado igwu eju n'ụfọdụ ebe ruo mgbe ahụ ka anyị ga-aga gasịtịa ma ọ bụrụ na politiks ga-ekwe ha mee n'ịma na a na-eme n'ihe elekshọn ọ bụrụ na politiks ga-ekwe ha anyị aga mgbe ahụ kama na enwere ike ụfọdụ afụzi anyị na Ebonyi anyị chee maka na ụfọdụ ihe ndị gọọmenti Ebonyi steeti na-eme na-adịghị mma anyị na-ekwu ebe a nwere oke ụfọdụ n'ime ha enweghị nwa mma na onye be ha Chika nwa ọba anaghị achụgharị mbụ isi ka ejide ejiri DSS na-achụgharị maka na o kwuru ọ na-ekwugide ihe gọọmenti biko ihe anyị na-eme kịta bụ ihe chi anyị siri anyị mewe oru mgbe ahụ isi na ị na-ejide anyị ka ebe ama ihe na ị mara na ada ejide ikuku ejide maka na nke anyị ọ bụrụ Ebuka Obi ọ sị na ọ mara ya ama biko nke atụzinaghị egwu ọ bụrụ na ha kwado ijide anyị nke gbagba ọsọ mụ eji aka m jesọrọ ndụ onwe m n'oge ka m ga-eji gba ọsọ ebe ị maara na ihe m na-achọ bụ onye nọ na gọọmenti m ga-achọ okwu ga-aba kpụrụ m ka ndị mmadụ wee nụzie na akpụrụ m ka gịnị wee mere aha one ya bụ akpụrụ m ka mma nụzie na akpụrụ biko nye anyị taịm hapụzie kwefụrụ nkịta tụpụrụ ya eweta ọkpụ atụpụrụ nkịta n'ilo ya bụzi ọgụ na ndị mmụọ nkịta na-ekwuzi atọ ọkpụ kịta nke dị na abemegwu ị nwere nkịta mba enwere German Shepherd dị 3 months plus kịta mba mgbe otichara ntụpụkarị ọkpụkpọ eto a na omeghe ọnụ akpapụrụ m ya n'akụkụ agụgụ ya nkịta na-egosikwa atọ ọkpụ kịta ọ na-ejikwa ka mgbe ahụ nwere ekerekwa m ụlọ ọzọkwa Ugwumba na-abịa